Peter nwa bụ eze ọ sị na onye mmịata na m ka ọ bụ ọ sị na ọ na-abụ ekpegbuo alụsị ewere ọkụ ya wee rie nri ekpegbuo alụsị ewere ọkụ ya wee rie nri ọ sị na n'akụkụ isi ọfịa ka esi kebili ya ọ dịgonya ka o si wee dị ebe a ka agọta dị ọ sị na obele nwa na-abụ ọtụtụ kata ihe ntụtụ ọtụtụ ya nwata tụtụ kata ihe ntụtụ ọtụtụ ya ya ọfụ n'ịzọ ọtụtụrụ ọ sị na ihu okenye na-atụ ụgani egwu nke ịghọta ya ka akpa ya aka ihu okenye na-atụ ụgani egwu ịlụta ihe nke ugbo ụgani kpafi adịrị ya mana anyị ga-etonu nke o dere anyị onye ụmụ uchu ka ọ bụ Chidesko o nwere inu ozite ebe a ọ sị na okwu baa n'izu achụpụ onye ọbịa n'ezi okwu baa n'izu achụpụ onye ọbịa n'ezi o nwere inu ọzọ yite ya sị na ka adị wee fụ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne ka adị fụ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne enwe na ara dị ebụwa enwe ara isi akwụ nwa ara ntọka ara isi akwụ isi na-acha mmanụ nke anyị na-anọ n'elu nkwụ na-ata akwụ ga ara isi akwụ enwe ara ntọka ka anyị na-anọ n'ubi na-ata ọka ka isi na-acha edo edo na-ata ọka ma rice ma ndị ọgụ ya bụrụ onye ọzọ ife mee sọsị ha gwa ya mee abụrụ ezigbo nwa na-eme sọsị ihe nwa na-ejesi ozi ezighi ezi abụrụ ezigbo nwa mmadụ anọ ọdịchalụ oti n'ọnụ inu nke a kakwala aka anyị ga-agọpụtakwa inu ofu o nwere inu ya sị na nwaanyị ume ọmụmụ na-aba nwa ya afa niile dị n'elu ụwa nwaanyị ume ọmụmụ na-aba nwa ya afa niile dị n'elu ụwa ọ bụrụ na ọmụmụ nwa nke Chinedu bụ onye ọgbunike ọ sị na onye ghọtasịrị ụkpaka ihe niile ọ mere ada esi n'ebe o si ligo wee litu onye ghọtasịrị ụkpaka ihe niile ọ mere ada esi n'ebe o si ligo wee litu ihe kpata ya ụkpaka bụ isi na mma alụgide elu ọrụ chi efu na awụli ebe a na-enọ ezu ọrụ m elugide chi eji efukwa idezu ike ide arahụla na ọ ga na-emelili ka na ọ nwere ebe onye na-emefie na mbọsọ ụlọ ya mmejọ merụ amị arụ ịma na emeligide ya arụ ya agwụ maka ife na onye chọrọ ịghọta na ngwụcha inu okenye tata bụ na ozu enyi na anị sịrị ndị na-eti egwu ha na-eti ndị abịa na-eti ndị ogene na-akụrụ ya anụchacha ha ncha kama na aja ụpa ekwere ya ebilite ozu enyi na anị si ndị ogene na-akụrụ ndị ekwe na-akụ ndị ịgba na-akụ ya na-anụ ha ncha ma na aja ụpa ekwere ya ebilite ife enyi ha n'ozu na anị